si na nwoke tocha o chere ibe ya maka ebe onye ọsọ gbabere emesịa onye ijegedugwu ebe ahụ nwankpi wee sị si gbawara ya ọfọ ndụ maka o wee ndị ga-ahụ ihe ọma ya bụ onye m biko gbawa mbọ ọyọba Chukwu ka o nyere gị aka iso na ihe a na-eme maka ọgaranya bụ level by level ọgaranya bụ level by level level by level ọgaranya bụ level by level onye ọbụla bụkwa ọgaranya ọgaranya bụ level by level level by level ọgaranya bụ level by level onye ọbụla bụkwa ọgaranya ọgaranya bụ level by level level by level ọgaranya bụ level by level onye ọbụla bụkwa ọgaranya ọgaranya bụ level by level level by level adị abụ ọgaranya bụ a na-eme ọgaranya eme nke onye ji ibe ya ejiri ya onye ime ọgbaba mbọ onye nwere mmadụ n'elu ụwa bụkwa ọgaranya onye nwere ọtụtụ ala n'ụlọ bụkwa ọgaranya onye chinyere ndụ n'ala ike n'ụwa bụkwa ọgaranya onye nwere ọgbaji na-ede na-akọta ugbo bụkwa ọgaranya onye ihe ọ na-eme na-agara ọfụma n'ụwa bụkwa ọgaranya onye eri 3 square meal nwanne m bụkwa ọgaranya ma onye nwe Jizọs Kraịst o nwere Jizọs Kraịst n'ụwa ya nwere ihe niile ụwa nọ n'olu m ndị nwe milion ndị nwere bilion ndị ahụ bụkwa ọgaranya ndị nọ na 1000 ndị nọ na 1000 level ha nche abụkwa ọgaranya ọgaranya nwe 5 million na nke nwere 1 million ha nche abụcha milionia maka enweghị onye nọ n'akụ ibe ya onye elu n'ụlọ elu n'ụwa onye elu n'ụlọ ala n'ụwa ha nche abụcha ọgaranya mana ọgaranya na-akarị ibe ya akpụkpọ ụkwụ nwere saize ọgbakọ si dị moto nwekwara level ọgbakọ si dị mmadụ nwere level ọgbakọ si dị pants nwekwara level ọgbakọ si dị euro nwekwara level ọgbakọ si dị dollar nwekwara levels ọgbakọ si dị naira nwekwara levels ọgbakọ si dị akwa nwere size ọgbakọ si dị enwere small ọgbakọ si dị enwere large ọgbakọ si dị enwere extra large ọgbakọ si dị ọgaranya bụ level by level level by level ọgaranya bụ level by level onye ọbụla bụkwa ọgaranya ọgaranya bụ level by level level by level ọgaranya bụ level by level onye ọbụla bụkwa ọgaranya ọgaranya bụ level by level level by level adị abụ ọgaranya bụ a na-eme ọgaranya eme nke onye ji ibe ya ejiri ya onye ime ọgbaba mbọ
ọgaranya bụ level by level. Level by level, ọgaranya bụ level by level, onye ọbụla bụkwa ọgaranya. Ọgaranya bụ level by level. Level by level, ọgaranya bụ level by level, onye ọbụla bụkwa ọgaranya. Ọgaranya bụ level by level. Level by level, ọgaranya bụ level by level, onye ọbụla bụkwa ọgaranya. Ọgaranya bụ level by level. Level by level, ọ dị abụ ọgaranya bụ, ọ na-eme ọgaranya eme, nke onye ji ibe ya ejiro ya, onye ime gbaba mbọ. Onye nwere mmadụ n'elu ụwa bụkwa ọgaranya. Onye nwere ọtụtụ ala n'ụlọ bụkwa ọgaranya. Onye chinyere ndụ n'ala ike n'ụwa bụkwa ọgaranya. Onye nwere ọba ji na-ede na-akọta ugbo bụkwa ọgaranya. Onye ihe ọ na-eme na-agara ọfụma n'ụwa bụkwa ọgaranya. Onye eri 3 square meal nwanne m bụkwa ọgaranya. Ma onye nwe Jizọs Kraịst, o nwere Jizọs Kraịst n'ụwa, ya nwere ihe niile. Ụwa nọ n'olu m. Ndị nwe milion, ndị nwere bilion, ndị ahụ bụkwa ọgaranya. Ndị nọ na 1000, ndị nọ na 1000 level, ha ncha bụkwa ọgaranya. Ọgaranya nwe 5 million na nke nwere 1 million, ha ncha bụcha milionia. Maka enweghị onye nọ n'akụ ibe ya. Onye elu n'ụlọ elu n'ụwa, onye elu n'ụlọ ala n'ụwa, ha ncha bụcha ọgaranya. Mana ọgaranya na-akarị ibe ya. Akpụkpọ ụkwụ nwere saize, Ọgbakọ si dị, moto nwekwara level. ọgbakọ si dị, Mmadụ nwere level. ọgbakọ si dị, Pansị nwekwara level. ọgbakọ si dị, Euro nwekwara level. ọgbakọ si dị, Dollar nwekwara levels. ọgbakọ si dị, Naira nwekwara levels. ọgbakọ si dị, Akwa nwere size. ọgbakọ si dị, Enwere small. ọgbakọ si dị, Enwere large. ọgbakọ si dị, Enwere extra large. ọgbakọ si dị. Agụmandụ Chineke gọziri agọzi n'obodo oyibo. Timothy Udondek sokwere ofu n'ime ha. Onye ojii nwere kọmpani kwuru kọmpani n'obodo oyibo. Onye ọnwa na-enye ndị isi ojii ọlụ ma na-enyekwa ndị ọcha. Chief Executive Officer, Express Folly GmbH n'obodo Austria. Chief Executive Officer, Unique Holdings Austria. Onye ọmasị ụmụ ovum Ụlakwọ Imo steeti were bịa. Nwoke dị ebube, udo dịkwa gị ezu ọyị m. Ọgaranya gị nwekwa level so. Ka ndị eze m USA, kedu maka eze ọyị m na California? Engineer Sir Emmanuel Aligwekwe, Knight of Columbus, United States of America. Onye ọmasị ụmụ eze ala Owerri Ehime Mba Anọ n'Imo steeti. Nwoke ọma ya dịrị gị mma o. Egwu mụ na Kenis Nwodo o ji egbe chọọ ọha na Houston, Texas, USA. Ọnụ na-ekwuru ọha n'Austria. Onye ọmasị ụmụ eze 2 na Ehime Mba Anọ
Imo steeti o ji okwu eme nka ị na-anụkwa ka ịgba nna ha. Kedu maka Sir Kevin Chigbo Nwụzọ ọ nọ n'enyi one of Enugu Ukwu na nri Anambra steeti? Nwoke dị ebube, udo dịkwara gị ezi oyimọma. Onye ọma bi n'obodo Ọstrịa adịkwara gị mma. Ewe m na-ekele ọgaranya nwee level. Kedu maka Powell iwu egwu Promise nwaka ibe ya na mba anọ arụsị ego n'obodo Ọstrịa? Nwoke dị ebube, onye ọmachi durure ụmụ ekebi isi ala mba anọ. Onye nkem udo dịkwara gị o. Ebejie ka agba ya na egwu a. Alụ na-eme n'obodo onye ka ga-abụ nwa ya. Ewo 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 alụ na-eme n'obodo onye ka ga-abụ nwa ya. Ekwensu akpa ike, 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 ekwensu akpa ike nwa okorobịa, ekwensu akpa ike mgbogho ebu, ekwensu akpa ike nwa agbọghọbịa, ekwensu akpa ike mgbogho ebu, ekwensu akpa ike nwa agadi nwanyị, ekwensu akpa ike mgbogho ebu, ekwensu akpa ike nwa agadi nwoke, ekwensu akpa ike mgbogho ebu, ekwensu akpa ike. Onye anụrụ ala asị gị kwụsị arụ mana aga ejụrụ ajụ. Onye omekome asị gị kwụsị njọ mana aga ejụrụ ajụ. Ogbu mmadụ asị gị kwụsị igbu mana ị ka na-egbutọ. Mmesi na aja asị gị kwụsị njọ mana aga ejụrụ ajụ. Papa asị gị ejena ejena mana aga ejụrụ jeme. Mama asị gị ejena ejena mana aga ejụrụ ajụ. Asịkwa nga ejena ejena mana ntị kpọchiri gị. Ebe asị gị ejena ma gị ajụ, ebe asị gị ejena ma gị ajụ, ebe nsịkwa gị ejena ma gị ajụ, ị ga-ahụkwa ihe mere onwe gị. N'eyi mere onwe gị onye ọkpọchi ntị, n'eyi mere onwe gị. Ejikọta dị ike na ọgụ mma, ejikọta dị ike na ọgụ mma, ejikọta dị ike na ọgụ mma, ọkpara ezuo ya ahụ. N'eyi mere onwe gị onye ọkpọchi ntị, n'eyi mere onwe gị. Unu ahụgo, unu ahụgo, elulu ala ahụgo, ọbara ezugo ya ahụ. Ọ ga-adịkwara gị njọ, ọ ga-esikwere gị ike, ọ ga-elukwa elu gị ilu, ị ga-anụkwa ndagada. N'eyi mere onwe gị onye ọkpọchi ntị, n'eyi mere onwe gị. N'eyi mere onwe gị onye ọkpọchi ntị, n'eyi mere onwe gị. Ewo
onye ka ga-abụ nwa ya. Ewo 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 alụ na-eme n'obodo onye ka ga-abụ nwa ya. Ekwensu akpa ike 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 nwa okorobịa ekwensu akpa ike ọmụrụ ebu ekwensu akpa ike nwa agbọghọbịa ekwensu akpa ike ọmụrụ ebu ekwensu akpa ike nwa agadi nwanyị ekwensu akpa ike ọmụrụ ebu ekwensu akpa ike nwa agadi nwoke ekwensu akpa ike ọmụrụ ebu ekwensu akpa ike. Onye anụrụ ala asị gị kwụsị arụ mana aga ejụrụ ajụ. Onye omekome asị gị kwụsị njọ mana aga ejụrụ ajụ. Ogbu mmadụ asị gị kwụsị igbu mana ka na-egbutọ. Mmesi na aja asị gị kwụsị njọ mana aga ejụrụ ajụ. Papa asị gị ejena ejena mana aga ejụrụ jeme. Mama asị gị ejena ejena mana aga ejụrụ ajụ. Asịkwa nga ejena ejena mana ntị kpọchiri gị. Ebe asị gị ejena ma gị ajụ, ebe asị gị ejena ma gị ajụ, ebe nsịkwa gị ejena ma gị ajụ, ị ga-ahụkwa ihe mere onwe gị. Eyi mere onwe gị onye ọkpọchi ntị, eyi mere onwe gị. Ejikọta dị ike na ọgụ mma, ejikọta dị ike na ọgụ mma, ejikọta dị ike na ọgụ mma, ọbara ezuo ya ahụ. Eyi mere onwe gị onye ọkpọchi ntị, eyi mere onwe gị. Unu ahụgo unu ahụgo elulu ala ahụgo ọbara ezugo ya ahụ. Ọ ga-adịkwara gị njọ, ọ ga-esikwere gị ike, ọ ga-elukwa elu gị ilu, ị ga-anụkwa ndagada. Eyi mere onwe gị onye ọkpọchi ntị, eyi mere onwe gị. Eyi mere onwe gị onye ọkpọchi ntị, eyi mere onwe gị. Ọ ga-adịkwara gị njọ, ọ ga-esikwere gị ike, ọ ga-elukwa elu gị ilu, ị ga-anụkwa ndagada. Ọ ga-adịkwara gị njọ, ọ ga-esikwere gị ike, ọ ga-elukwa elu gị ilu, ị ga-anụkwa ndagada. Ịfụnanya ụmụ okorobịa asị na ọkụkọ na-akpa nri anyị ihe akọkwara ya ahụ. Ịhụnanya amaka ọ dọrọ gbogbo mana uche gị dịkwa ya ahụ maka na elu wee sike ike ma dịkwa omimi ọ gwada ngwa igwe. Ịfụnanya amaka ọ maka ịfụnanya amaka ọ maka ịfụnanya amaka mmalị n'ụwa ma kpachakwa anya gị kpachakwa anya gị ana m agwa gị kpachakwa anya gị nwanne m kpachakwa anya gị ana m agwa gị kpachakwa anya gị kpachakwa anya gị ana m agwa gị kpachakwa anya gị ana m agwa gị nwanne m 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 gee ntị
n'olu m nwanne m geti nụ n'olu m nwanne m ana m agwa gị nwanne m ana m agwa gị nwanne m ịfụnanya dozi n'ụwa ịfụnanya dozi n'ụwa nwanne na-egbu nwanne ya ka ị mara nwanne na-egbu nwanne ya ka ị mara nwanne na-egbu nwanna ya ka ị mara nwanne na-egbu nwanna ya ka ị mara enyi na-ekwuzi enyi ya enyi na-ekwuzi enyi ya nwaanyị na-ekwuzi di ya ka ị mara nwaanyị na-ekwuzi di ya ka ị mara nwoke na-egbu nwaanyị ya ka ị mara nwoke na-egbu nwaanyị ya ka ị mara nwoke na-egbu nwaanyị ya ka ị mara ana m agwa gị kpacharakwa anya gị. onye gbukọrọ na nwa eze n'ihi na nwa eze sokwa bụrụ eze maka onye mụ odogwu bụkwa odogwu n'onwe ya ọ ka o si mee ma lọrọtakwanụ na oke ọbụla nwere ime akpa gara abụghị aga ọgburu ya o maka na ọ nọ mma biri igwe n'ikpo nri ma asị m dị ajụjụ ajụsi na ka m si malite etiti egwu ọ bụkwaghị agụụ kama ọ bụ ka emezuo ihe ekwu n'akwụkwọ nsọ banyere m maka na egwu mbụ kpakpando nke buru n'igwe gbara ofekagharị ya bụ alụbụ nri mma tupu ya malite etiti egwu ọ ka o si mee ya bụ onye egbukwana mmụọ onye egbukwe na nwa eze bụkwanụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze bụkwanụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze Esiwilo nwamba na asaa esi m osi na wee bịa n'ide atọ nọt ala Imo bụ ndị nwe m onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye gbukwe na m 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 na mbụ nwa eze osi na ha onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze ụmụ ụwa ebi m n'obodo Ọstara ebe m na-agba mbọ masị nke anyị ụmụ uwe olu onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze ihu m ebe m na-agụ egwu ị ga-ama na m bụ onye egwu ihu se m ebe m na-agba egwu ị ga-ama na egwu mara m onye egbukwe na nwa eze n'ọbụ eze onye egbukwe na nwa eze n'ọbụ eze okolobịa ololo ololo ụnahụgo akalaka ụnahụgo akalaka ụnahụgo akalaka ụnahụgo akalaka okolobịa onye buru ụzọ achọ okwu kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina
kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina kaijenu kaina onye bụ n'ụzọ chokwu kaijenu kaina Ujere pụta n'iro ma hụ nwaokoro ibe mụ ma hụ nwa agbọghọ ibe mụ ọ na-emere m ịyanga ọ na-abara m ụsọ mba ọ na-asụrụ m oyibo amaghị m oyibo no English atọ na like man bekee kpakpando na-eti n'elu n'ọbụkwa udumo kpakpando na-eti n'ala n'ọbụkwa ogelemo ụlọenu na-efe n'elu n'ọbụkwa ịchakamo ụgbọala na-agba n'ala n'ọbụkwa ikoromo jee kudude jee kudude bịa kurumo bịa kurumo bịa yeremo bịa yeremo bịa yeremo ezoghị bịa yeremo jere ma je kaide koleze n'obi ya kaide koleze n'obi ya kaide koleze ewo kaije koleze n'obi ya kaije koleze ọdụ obodo nọ n'olumo kaije koleze n'obi ya kaije koleze arịrị egbo mụ kaije koleze n'obi ya kaije koleze ihe ọjọọ akarịa na n'obodo anyị o kaije koleze n'obi ya kaije koleze ihe ọjọọ akarịa na n'obodo anyị o kaije koleze n'obi ya kaije koleze eze ga nị ya eze ga nị ya o kaije koleze n'obi ya kaije koleze ewe m na-ekele ezigbote ọgọ m nwoke Chief John Nwokede omenife one of obodo ukwu in Idato North local government area of Imo State a na-ekwu ekwu a na-eme eme ebe vice chairman Igbo General Assembly Graz Austria nna m ochie ndenna o ka ejebeze n'Italy obodo mara mma ka m jee kelee ndị ọyị m ọma kedu maka ọnụ Igbo Ogbuefi nwata nwee ndidi o ji efi eme ọgọ CEO Anaco Global Limited onye ọma si amụ eke n'Oduma aligned the local government area Enugu State ndị ọma onye nke m sogara ndị Igbo ji biri n'obodo Italy o na-ekelekwasị Chikeluo Ibabuchi Abada ọnọtaragụ nwa na ụmụ oji Urubokoli onye ọma si iru egbe ọkpụ ụlọ ụmụ oji na Anambra steeti wee bịa bigi n'Italy isogbe biri ya ije mgbana ije ọkụ si mee mgbokorobịa ka agbara ya m egwu
kọleze kaje kọleze n'obi ya kaje kọleze kaje kọleze kaje kọleze n'obi ya kaje kọleze ewo kaje kọleze n'obi ya kaje kọleze ọdọ obodo nọ n'olumo kaje kọleze n'obi ya kaje kọleze arịrị egbo mụ arịrị egbo mụ kaje kọleze n'obi ya kaje kọleze ihe ọjọọ akarịa nanụ n'obodo anyị o kaje kọleze n'obi ya kaje kọleze ihe ọjọọ akarịa nanụ n'obodo anyị o kaje kọleze n'obi ya kaje kọleze eze ga anị ya eze ga anị ya o kaje kọleze n'obi ya kaje kọleze ego dị mma ma amara kpa ya akpa maka onye zuo oshi ma ọ gbuo mmadụ wee baa ọgaranya ka ọgaranya nọ n'ewu ka oshi niile na mpụ niile o mere n'ụwa sokwa n'ewu ọ ka o si mee okorobịa lee ijiri gịnị karamo okorobịa lee ijiri gịnị karamo okorobịa jiri ọbara akpa ego ka m na-ajụ ijiri gịnị karamo okolobịa lee ijini gịnị kalụmọ okolobịa lee ijini gịnị kalụmọ okolobịa ji ọbala gba ego ka m na-ajụ ijini gịnị kalụmọ okorobịa lee ijiri gịnị karamo okorobịa lee ijiri gịnị karamo okorobịa ji ego ọbara arụ ụlọ ka m na-ajụ ijiri gịnị karamo okolobịa lee ijini gịnị kalụmọ okolobịa lee ijini gịnị kalụmọ okolobịa ji ọbala gba ego ka m na-ajụ ijini gịnị kalụmọ okorobịa lee ijiri gịnị karamo okorobịa lee ijiri gịnị karamo okorobịa bara ọgaranya tata nwụọ echi ijiri gịnị karamo okolobịa lee ijini gịnị kalụmọ okolobịa lee ijini gịnị kalụmọ okolobịa ji ọbala gba ego ka m na-ajụ ijini gịnị kalụmọ ijini gịnị kalụmọ ijini gịnị kalụmọ ijini gịnị kalụmọ iji nne gị okpe egone n'ụwa mana gị gọrọ agọ iji nna gị okpe egone n'ụwa mana gị nọ n'agọ iji nwaanyị gị okpe egone n'ụwa mana gị gọrọ agọ nwa chinyelu gị n'elu ụwa ijiri ya akpa ego ebe iji nwaanyị gị okpe ego ọ ga-adịkwara gị njọ ebe iji nwa gị okpe ego n'elu ụwa ọ ga-adịkwara gị njọ ikuku bisi ike n'elu ụwa egwu ejide gị aka oruo ka nsogbu dapụtara gịnwa agbagharịwa ka nsogbu dapụtara gịnwa chọba nwa dibe oruo ka ọ gbazuru gị n'ahụ ịchọba pastọ isi n'ofu nwa dibe ije na nke ọzọ isi n'ofu ụka ije na nke ọzọ ọ dị ndụ ọnwụ ka mma ọ dị ndụ ọnwụ ka mma oruo ka nsogbu karịrị gị ahụ gịnwa chọba n'ọnụ aga m emekwe confession aga m emekwe confession ụmụnne m bịawa ụmụnne m bịawa ụmụnne m bịawa ụmụnne m bịawa obodo gbakọbanụ obodo gbakọbanụ egbu ụmụnne m ọmụ gburu nna m egbu ụmụ nwaanyị m ọmụ gburu nwa m ọmụ gburu nwa m oke ọchịchị egbuo na m confession
uche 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 echiche gbuo m echiche gbuo m nwanne m echiche egbu na gị echiche egbukọrọ gị n'ụwa na Chukwu nọ nso Chukwu nọ nso nwa m mgbe Jizọs bịakwutere m n'osi n'ebe anyị ebe m nọ na-ehi ụra ọ sịrị m uche m ejeme uche chekwana m malawa uche chekwana m ụkpara nkụ uche chekwana m mechuwe mmiri uche chekwana m ụzọ ahịa uche chekwana m malụ ọlụ m uche chekwana m ụgụba egwu m uche chekwana m agbaba uche chekwana m ebe m bi n'obodo ndị ọcha uche chekwana m uche mmụọ unu ahụgo onye nwe mmadụ ka eji aka maka Chukwu onye nwe mmadụ ka onye nwere ego unu ahụgo onye nwe mmadụ ka eji aka maka Chukwu onye nwe mmadụ ka onye nwere ego ewe m na-ekele cheta Chukwu elu agha na m unu ahụgo onye nwe aka na-eme otokwu mbụ ọta ya dị mma maka Chukwu onye nwe n'obodo Ọstrịa nakwa n'Europe niile ese si na chi n'igwu ala Ifiteduno Anambra Steeti onye ọma ga-adịrị gị mma o anakwa m ekele ezi oyi m John na Vienna Ọstrịa Johnny Wazobia a na-ekwu ekwu a na-eme eme ya dịkwa agụ mma nwoke ọma kedu maka ezi oyi ndị enwe osu isokobiri Abacha General na n'ọfịa Anambra Steeti nwoke dị ebube ya dịkwara gị mma o onye ọma na Vienna Ọstrịa na-ekelekwasị ezi oyi m onye ọma bụ chi akụdị na nwa one of awọ mma n'Oru East Local Government Area of Imo State onye ọma bi na Vienna Capital City Ọstrịa obodo mara mma na-ekelekwasị ezigbote nna m ochie ọfọ Igu Nkwụ 1 n'obodo ukwu in Idato North Local Government Area of Imo State CEO Ọfọdịle Worldwide nna m ochie Ndonna o adịkwara gị mma ụmụ okorobịa ka agba ya na-egbu a ọnụ ọnwa bịara mmadụ n'ụwa ndị akụkọ akarịa
egbu egbuwe ọnwa bịara mmadụ n'ụwa asị ihe kpatara ya ọnwa bịara mmadụ n'ụwa ọ dị ka ọ maghị Chukwu ọnwa bịara mmadụ n'ụwa ndị asịrị akarịa ọnwa bịara mmadụ n'ụwa ịhụ ndị mfeli ọnụ ọnwa bịara mmadụ n'ụwa ndị akụkọ akarịa ọnwa bịara mmadụ n'ụwa na-asụtasị ọnụ ọnwa bịara mmadụ n'ụwa ndị akụkọ akarịa ụfọdụ asị na osi n'aka nri ụfọdụ asị na osi n'aka ekpe ụfọdụ asịkwa na ọ bụrụ ha makwa ihe ha ga-eme onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya ọ bụrụ gị ị ga-eme gịnị onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya ọ bụrụ gị ị ga-eme gịnị ị ga-eme gịnị ọ bụrụ gị ị ga-eme gịnị ị ga-eme gịnị ọ bụrụ gị ị ga-eme gịnị onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya ọ bụrụ gị ị ga-eme gịnị onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya onye asịkwara na ọ bụrụ ya ọ bụrụ gị ị ga-eme gịnị